What? Ozugbo m nọ n'ụlọ kamgbe a gbara licha mpa m nwụrụ anwụ, kamgbe ahụ anyị bịara mechaa burial, I never sleep. Okay. M gara ịsa ahụ, lekwe mpa m. M gara ngawa ịmatara ewu iguri, lekwe mpa m. Ebe ọla m gara, mpa m na-emegharị appearance to me, na-emegharị appearance to me. Sa nna m eji ngwa ụgwọ emere m gụ na ọkwa elili m gị otu esi eli ndị ọzọ emere m ya nụ. This morning ka m na ugbo esi m ọrụ bata, sị ka m gaa nye ọchị n'ime ọhịa ka m na ozugbo m na-eholalo ka m wesi ogede m, ogede dụrọ m n'afọ. M hulalo, m hulalo, lekwe m hulalo, nna m ehulalo ya. Nna m, ele ihe m mere ka ọ gịnị? Ozugbo ọ na-emeghela anya otu m o si emeghe mgbe ọ dị ndụ, maka o nwere anya ọkụ mgbe ọ dị ndụ, pịa m nkwopụ. Chai! Ya ajụ m, ya vanish. Enwe na onwe m ka ọ na-ekwopụ ọgwụ ọzọ aka mgbaka. Ozugbo dị na nke gị ka m abịaga, gịnị ka m mere nna m o ji achịgharị m? Nna gị ị na-ekwu okwu ya nọ na shrine m. Mụ na ya nọbụ na shrine m kemgbe. Gị na nna m nọ na shrine gị kamgbe odu? O ziri m ozi zie. Odumodu, nna m kere ndụ ka oke nwụrụ anwụ bịara na shrine gị? Chai! Ọ bịa na shrine gị, ọ ga igburu ya? Nwa na onwe gị ọ na-achụgharị, ọ nga igburu. Ele ihe ọ bịara na nke gị bụ ime? Ọ ihe ọsọ ahụ ị na-agba kpatara o jiri wee bịa izi m ozi ka m zie gị. O nwere ihe sị m ajụọ gị: mgbe ị liri nna gị, i jikwere ehi wee lie? I gburu ehi? Ị na-asụ nsụ? Onye na-eride ehi mgbe ọ dị ndụ, ọ bụ ya nwụbe ndị dị ndụ aga iri ehi. Mpa m oriri ehi for one day mgbe ọ dị ndụ? Ya nwụbe agara igburu ndị dị ndụ ehi? Mmadụ ọ ga-enwe ihe ọ na-enwe ha? Ka o rie ya mgbe ọ dị ndụ, ọ nwụọ na anwụọ, ọ chọrọ iri ya. Ọ bụrụ na i wetakwara ya, o rie isi gị. Ka m agụsịara gị ihe ndị iyi eweta ka e wee nyakwa ya, ka nna gị nwụrụ anwụ wee haa gị aka. Ihe weta otu ehi, iweta virgin goat. What? Ewu oke na-agbabe, nne ewu ịnọ, ya na ose na ọjị Igbo, ọjị. Ọwụ na iweta ya, nna gị anwụrụ anwụ ya eweghị. Nna m nwụrụ anwụ ga-ewere gị. Nna m ahụ nwụrụ anwụ, ọ ga-ewere gị. Hey, mgbu nwa nna m ọ na-ewe m, emere m ya gịnị? Chere, mụnwa nwa odumodu, egwu atụọ gị, ị na-akpọ m iyi? Mụ nwa wụ Chief Imo worldwide, international Chief Imo, ụwa niile na-anụ aha ka. Are you playing? Egwu atụ ha gị, gị bịa nga na-agosi m ihe a ga-enye onye nwụrụ anwụ. Nna m ọ na- nna m nna m nna m ọ na- ọ na- ọ na- ọ na- ọ na-asị gị, ọ na-asị gị nye m nye m igbuori ya nama. Gịnị ka mụ na ya ji? Mgbe ọ dị ndụ, o gotere nama ole ka o gotere mgbe ọ dị ndụ? Gekwe ntị m agwa gị, ọwụ na iwetaghị ihe ndị a m kpọrọ gị aha, ịsọ Chief Imo ka na-akpọ gị gịnị? Ọgwụkwa nke ibi esi m anya, ihe ọbụla ị hụrụ gị were ya. Ọkwa mpa m na-abịa ezigo osisi gị, a ga-enye ya nama, nye ya ewu, na nye ya virgin, nye ya basin, nye ya nta, nye ya imo. Ebe ọgwụgwụ nwakwanụ ka ọ na-abịakwute and odumodu, lekwe gị, lekwe shrine. Ndị mmadụ na-eweta nama, eweta ewu, eweta nta, eweta imo. So since people dey bring all this thing into your shrine, better still, shinga ahụ were otu ehi na nama ndị na-ada amụ na virgin nyere m nna m, sị ya na on behalf of ụmụ ya ka i siri weta ya. After all, ọ wụ enyi gị. Chere o. Are you playing? Ị na-agba mmụọ wụ odumodu were ewu na ọkụkọ ndị ọzọ nyere m were nye nna gị? Ọ nna m ka ọ wụ Aga onye m mụrụ ezi m? ya n'oshi. Ihe mmadụ na-enwedo, ọ ga-enye ya mmadụ? Aga m ezi ya n'oshi. Gị na onwe gị nwere surplus. Ọkwa wee enyi gị nwoke ka ọ wụ gụwa ka ọ na-abịa ezi ozi gbasara nama chinga ahụ were nye ya. Ebe ọ wụ ewu na ọkụkọ ka ọ hapụrụ ala mmụọ ga-agaziri ike ya pụta na anarị ewu na onye nwụrụ n'aka mgbe ụsa ahụ ọ dị n'ụwa ọtụkwa ụsa ahụ ya ọtụkwa ụsa ọ ka nọtụkwa na mmụọ na-agabụ ga atụ. Go, better still, go and give him from your own. O ana m ewere ewu na ọkụkọ ndị ọzọ wetara nye m, m jiri rụọrọ ha ọrụ wee nye nna gị? Ọ nna m ka ọ wụ? Ọwụ enyi gị ka ọwụ, ọwụ enyi gị ka ọ. What are friends for? Ebe o lecha anya na village na enwere onye ọwụla ọ na-abịakwute ya, wụrụ gị nwa gị ga-enye. Ọ better still, gị gbuo onwe gị. After all, Christ nwụrụ n'ihi anyị. Gbuo onwe gị ịha ka ehi. O, enweghị m ọtụtụ okwu m ma agwa gị. Ọwụ na iweta ya, ee, ịhụnanya ị na-ebighesi isi gị a Ka nna gị chọrọ iweta ihe ndị a. Nna m na nna m chọrọ isi isi m. Nna m ga-achọ family gị, chọọ ezinụlọ gị. Amadioha magbuo okwe gị. Ọ wụ ụdị ozi ị ga-abịa ozidugo ozi bịa zie m. Nna m ezidugo ozi gị bịa zie m, so na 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 o nwere nga o liri millions of naira. Onwedị nga nna m ziri gị sị gị lekwa nga ngarị ote ga-achịkọsịrị akwụkwọ ala ọ zụrụ azụ deme. Onwedị nga o ziri gị sị gị sọ na ihe ọma niile ewu ihe ndị nna na-ahapụrụ nwa ha ma na-anwụ, lekwa nga o dewere nke ya. Mgbe ọ dị ndụ, ọ tara o gburu nama for one day. Ka m nna m dị ndụ nwụọ for one day, hụrụ anụ ọkụkọ ma afọ anụ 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 ngwere ya eri. Mgbe ọ nwụrụ, bịa bịa n'ozu bịa na-ezighị ozu na a ga-enye ya nama. Egbukwa ahụ gị gbuo nama nye ya na aga m egburu ya onwe m. Mmadụ ọ ga-enye ihe ọ na-enwedu gị? Chọ ka enye gị nama ma gị nwa kpawa ego gị, gbawa mbọ mgbe ere ndụ. Hustle now. Anybody wey dey hear my voice now, hear am o. No be say if you don die now, gị resi ihe ndị a ga-enye gị, ma ọ gị gaga shikalala echichi niile nọ n'ụwa gị, sie isie nke gị, sie nke, sie nke ọzọ. If you dey collect all those title, be rest assured say you go keep things so they go take bury you. This is playing. No be say you go go collect all those things bubu ya n'isi. When you die, you go leave children to suffer. A na-ere ala, a na-ere eji eli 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 ordinary body. Which kind nonsense be that one? So na because of nama dey appear to me, ya mee ha appear ọzọ, ma amụ ịga ya ọkụ maka Chineke. Ya mee appear ọzọ, mmega emega nwudo ozu ya, m lie ya nke ugboro abụọ. Ma mmiri sef agịda eji elie nke a ga-eji ọkụkọ. Stupid people. How, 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 how long will you continue to torment people in that form? Anything wey you wan make they do for you when you die, do am now wey you alive. Onwe ga bury ala onye ọzọ, gị riwe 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 rijuo afọ. Echi ka ga-enwe dị ha ị ga-ahụ. Hustle now, make money wey they go take bury you. They will go wụsasịa debe tinye niile ote esi ọbụla ị nwere ịchọbeda 100 nama anyị si n'ego ị kpatara ji eli ego. Onye ọzọ agada anwụ ọnwụ, onye ọzọ abịa bịa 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 mekpuo esieri ego. Which nonsense be that one? Damn you, nwa dibịa, damn you. Maka ma nna gị ọwụ nonsense. Ah, ah. Nna agbọghọ gị ka onye na-enwe